to the last, with the last blood. It's better you people rise, stop this here nonsense. Igbos who live in Lagos, open your eyes. Don't sleep with your two eyes. And when somebody push you, push back. You people should come together now. When they are shouting, Igbos must go. Plan how you defend yourself. Plan how you defend your property. Plan how you throw them inside lagoon. First of all, when he starts, go straight over, throw him inside the lagoon. Burn down Lagos. If they want to, if they will start this nonsense. Eh? What is wrong with you? See me see trouble. We came to Lagos to build Lagos. Lagos is full of water. Or the Megwo Louis Ojukwu them, Hebrew, all of them, they come to build Lagos. After all, Lagos belong to the first power of Lagos is from Benin. Now you are coming to claim what you don't have. Why are you claiming what you don't have? You are claiming what you don't have, and you can't give what you don't have. Who said Lagos belong to you? Enough is enough. Stop waking the lion, sleeping lion. Stop calling our name. Dismantle all this nonsense he is sharing in social media. And the one-year people, I'm calling the elders. Elders, rise up. You can't be elders and this is moving around. Who is Sanwo-Olu? Who is Sanwo-Olu? This is an imbecile. Call himself Sanwo-Olu. Very wicked human being. Whatever you people do against Igbos will come back to you, hurt you. If it didn't hurt you, it will hurt your children, your generation. He said. Ndị be anyị, unu afụgo n'ihe nwoke a kwuru n'uche gị che na o kwutere ihe niile o kwuru ebe a. Echeghọ m na o kwutechara ya maka ama m na ọ bụghị ndị Igbo nwe Lagos anyị bịara abịa. Ndị ọ soziri ya ha nwere anyị bịara abịa. Eji ayọ ndị be anyị akụ ruo ụnọ. Ihe ọbụla ị na-akpa mee ka eshọ na akụgụ riri ụnọ. Ndị ofe mmanụ adịghị ejebe anyị arụ ụnọ. Ka ndị ugwu adịghị eje ifunugo ndị ugwu bịara n'ala Igbo bịarụ ụnọ. Ayagodo arụ ụnọ arụọ ụnọ enweghị isi. Ka ihe o rubeghị mgbe anyị ga-eji ma ihe ịkpata asị gị arụ n'ụlọ ebe ị nọ mana rute obere jezie na be anyị ji eme gịnị developụ ego gị